with Ngozi. Onye a bụ Cain. Onye a bụ Abel. Ha bụ ụmụnne, ofu nne na ofu nna. Ha tokọrọ ọnụ. Cain bụ onye ọrụ ugbo. Abel bụ onye na-achị atụrụ. Ha abụọ na-arụsi ọrụ ike n'ụdị dị iche iche. Otu ụbọchị, Chukwu gwara ha ka ha wetara ya onyinye, mana ọ bụghị naanị onyinye ọbụla, onyinye nke si ha n'obi. Cain wetara ụfọdụ n'ime ihe ọ kọrọ n'ugbo ya. Abel wetara otu atụrụ nke kachasị mma, nke ọ hụrụ n'anya ma lekọta nke ọma. Onyinye Abel masịrị Chineke. Abel nyere onyinye ya site n'ịhụnanya na nsọpụrụ. Mana onyinye Cain amasịrọ Chineke n'ihi na Cain enyeghị ihe ya kachasị mma, ma obi ya adịghị ọcha. Cain were iwe ma nwee obi mwute. Gịnị mere o ji bụrụ ya wa? Ọ dịghị mma, atọrọ m ya atọ. O lekwasịrị Abel anya n'anya ụfụ. Cain, kedu ihe i ji ewe iwe? Ime ihe dị mma, aga m anabatakwa onyinye gị. Mana kpachaa anya, ekwela ka iwe chịa gị. Mana Cain egeghị ntị. Otu ụbọchị, ka ha nọ n'ubi, Cain mere ihe dị njọ nke ukwuu. O gburu nwanne ya nwoke. Ew! Abel lara eluigwe ịnọnyere Chineke. Chineke nwere nnukwu mwute. Cain, kedu nwanne gị nwoke? Amarọ m, abụ m onye nche ya? Cain, kedu nwanne gị nwoke Abel? Amara m ihe ị mere. Cain, ole nwanne gị? Amaghị m, abụ m onye nche nwanne m. Cain, ole nwanne gị? Amaghị m, abụ m onye nche nwanne m. Cain, ole nwanne gị? Amaghị m, abụ m onye nche nwanne m. Cain, ole nwanne gị? Amaghị m, abụ m onye nche nwanne m. Cain, ole nwanne gị? Amaghị m, abụ m onye nche nwanne m. Ole nwanne gị? Amaghị m, abụ m onye nche nwanne m. Cain, ole nwanne gị? Amaghị m, abụ m onye nche nwanne m. Ole nwanne gị? Amaghị m, abụ m onye nche nwanne m. Maka ihe a o mere, Cain si n'ebe ahụ pụọ. Chineke tinyere akara n'ihu ya, o wee ghọrọ onye na-akwụgharị, onye na-enweghị ebe obi. Cain chefuru ihe dị ezigbo mkpa. Chineke chọrọ ka anyị na-enye ihe site n'obi anyị niile. Chineke chọkwara ka anyị hụ ndị ọzọ n'anya ma ghara inwe anya ụfụ. Ọ chọghọkwa ka anyị kwee ka iwe banye n'obi anyị. Akụkọ nke a agwụgo. If you enjoyed that video, please give us a like and don't forget to subscribe. See you in my next video. Bye!